ka bụkwa n'oge ọmụmụ asụsụ Igbo ka anyị ka nọkwa n'ime anyị ka nọkwa n'iji mkpụrụ abịrị ndị a emebe mkpụrụ okwu. Cheta na anyị emeela a b ch d g a b ch d e f g. Anyị nọ na mgbe n'oge ugbu a. Ngwa ka anyị lekwa ọmụmatụ ndị anyị ji mkpụrụ abịrị gbe. Nke a wụ mgbochi ume gbara mkpị. G na abụ emekọtara ọnụ ọ wụrụ gbe. Ka anyị lee anya na ọmụmatụ ndị nke anyị ji ya mepụta. Ọmụmatụ nke mbụ, gbe na a bụ gịnị? Gbaa. Gbaa. O menere ihe a nghọta ya dị ụzọ abụọ. Nkubi gbaa ọsọ, that is run. Gbaa ọsọ, itinye ọsị ọ. Gbaa ọsọ, shoot. Gbaa, shoot. Maybe ị chọrọ ihe dịka gbaa egbe or gbaa ball. So that's why you have two different words here, but n'asụsụ Igbo nghọta ya bụ ofu. Gbaa, run or shoot. Ngwa lee ọmụmatụ nke abụọ. Gbe na u na rị na o bụ gịnị? Gburu. Gburu, killed. Gburu, killed. Killed. Ngwa lee ọmụmatụ nke atọ. Gbe na u na o bụ gịnị? Gbuo. Gbuo. Gbuo, kill. That is past tense of the present of is present tense of this kill. Now here is past tense, killed. Gbuo, gburu. Ngwa lee ọmụmatụ nke anọ. Gbe na a na t na a. Gbata. Gbata, fetch. Gbata, fetch. Ngwa lee ọmụmatụ nke ise. Gbe na a na t na a na r na a. Gbatara. Gbatara, fetched. Past tense of fetch. N'asụsụ Igbo a na-akpọ ya gbata. Tense ndị na-azụ ya bụrụ gịnị? Gbatara, bụ nke ndị Oyibo na-akpọ fetched. Dere gawazie. Ọmụmatụ ya karịrị akarị, mana ọ bụ oke a ka anyị wetara gị. Chetakwa na ka anyị na-akụzi ihe ndị a, ohere dịkwara gị nwa ijikwa aka gị na-eme n'onwe gị ịhụ ma ihe ndị ahụ anyị na-akụzi na ị na-emetekwa ya. Inwe ajụjụ lesara ya na comment section. Ma jisi ike na-ezisa ọmụmụ ihe a ka ịhụ ka the video pụtara. Don't just scroll. Ile ya anya, ilecha the video, ị na-ezisara anyị ya ka anyị nwee ike kwalite asụsụ Igbo ka ọ gaa far and wide. Ụmụazị ndị ahụ na-enweghị ike ịma asụ asụsụ Igbo dee ya ka anyị nyere ha aka. Ma gị nwa n'onwe gị njisi gị kpọtụrụ m ka m nyere gị aka n'ịkụziri gị ka esi asụ ma na-ede asụsụ Igbo, ma ọkwa na nwa gị ma ọkwa na ụmụ gị. Ọ gwekwara ka ọ ha anyị n'ụbọchị nke taa. Anyị ga-elebakwa anya na nke iji mkpụrụ abịdị he mgbochi ume gbakwana mkpị iji ya mebee mkpụrụ okwu kwa. Cheta anyị gwara unu anyị mebecha mkpụrụ okwu a, anyị ga-ejizi mkpụrụ okwu ndị ahụ anyị mebere wee mebee ahịrịokwu, bụ nke ndị Oyibo na-akpọ sentence n'asụsụ Igbo. Ndewo.